Papa, we for chapua. But say, God, I ain't look on now. This woman, I will deal with you. I will deal with you. Father Lord, I call on your name. If there is any other God, which I am standing in his name, serving as God, or having any shine with me, let cause from you come upon me. But if there is not, manifest your power, glory, and miracle tonight in this crusade. I pray to you, O Lord, call on the assistance of the heavenly family, the angels, saints, prophets, and prophetess, to come into this arena, that the lame will walk, the blind may see, that those under the yokes, demonic possessed, will be delivered. Amen. Ioneme okwa ya nyere ya ha manechi echi. Ioneme okwa ya nyere ya ha ro. Asimi echi mu neme okwa ya nyere ya ha ro. Ioneme okwa ya nyere ya ha manechi echi. Ona bubo na lu okwa ya nyere ya ha ro. Chimle okwa ya nyere ya ha manechi echi. Yamakone keji me yesenelo oke bubeli gwe ide bube na mi ide bube idi me Jesus ibo debu ebubo monobo iburo osobia ide bube ni di omimi ega ya na melu wa nine ogwe onye dika amam na ndi gige nwere nwe ha na balita Nwachukwu bankete imere ndị bụ garaga ọlịlụ ọrụ ndị bụ garaga Chukwu echeta na gị ya na-ede na mba niile onye ọkwa n'abalị a ịka na-eme ya n'oge a chiọma m ịkarịrị ya asịsị akarị n'akarị you will not go as you come. Oh ndị ụwa na-eji onwe eze just compose yourself, be in prayer, for tonight is your night. Mgbe m kpọrọ gị kinasa ịdị ya eleda nwa gị anya ana m akpọ gị agụ na-eche mba naanị gị ji ụwa niile onye nọnyere n'elu ụwa ọnwa dị egwu ya echetara m ịgara na Jerusalem oge na-aga n'ụzọ obodo niile gbakọta na-asọpụrụ gị si na onye eze na-aga o si na onye eze na-aga a na-etikpu n'oke olu na-asị ụzana dịrị eze ebube ụzana dịrị onye kasị elu ụzana dịrị onye na-abịa ọzọ ọ bụ maka ọlị na-alụrụ anyị ọlị na-alụ n'ọdị ebube onye eze onye eze m n'ịdị mma ọlị na-alụrụ anyị n'ọdị mma ọlị na-alụrụ anyị n'ọdị ebube okeke Otemi nọbara ọrụ ebube Chineke mana amara m na ị ga-eji aka gị gbaa akaebe ya taa. Our God can never change. He has been doing it before and he will do it again. Something is happening here. Please let us just help us. Let the presence of God locate you, touch you, receive it now. Take it. Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Oh. The power of God is here. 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 Holy Spirit is touching somebody here. Holy Spirit is touching somebody here. Take it now. Take it now. Take it now. Yes, Lord. Glory to God. Glory to God. Ahụrụ ka Chineke na-emetụ mmadụ aka ebe a. Onye ya na-enwere onwe ya. Onye ya na-enwere onwe nwaanyị a ga na-ekuru nwa. Ya na-ekuru nwa. Onye ka akọrọ ọnụ ụbịam na-eke ihe ọma na-abịa n'isi gị taa. Onye ogbenye abụrụ eze. Onye ka a na-asacha akara aka ya. Ụbịama dị na ndụ gị ka a na-ewepụ. Ndị mmozi Chineke nọ na emume a n'abalị a. Ha nọ n'emume a. Nwa fibroid na-esi na ndụ mmadụ apụ. Ọkwa si na fibroid gị bụ n'afọ a. Chineke na-ewepụ ya. A na-enwe replacement na
na ndụ gị n'oge a. A na-enwe replacement na ndụ gị n'oge a. Enwe spiritual surgery. Eluigwe na-awa mmadụ afọ maka na a ga-enwe new team in you. A ga-enwe new team inside you. Receive it now. Receive it now. It is for you. It is for you. It is for you. It is for you right now. Right now. Take it. Take it. Receive. Receive. Yes, Lord. Yes, Lord. Yakatarabas kenderebo shinarabakuba. Rakatarabas eketerebo bobo shinarababa. Oyana. Oyana. Ebunye genoso. Ebunye genu. Business idara danari. Business idara danari kuni. Business idara danari kuni. Mwabe yabureze. Mwabe yabureze. Yes, Lord. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Please help them. Bring them out. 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 Yes, Lord. Imanoneje basisi ejeneje nani ya lorogu kwerike imao ebubemo okwagi bebu bobo nobo ezem ni wuchiela nobo ezem ni wuchiela nobo onyeze idima onyeze inafike onyeze inatabu nani gine buli madenu inagbanwe kwonodu mmadu ihe chi mụ na-eme ọkwa ya nyere ya ahụ